Agwe
na mma nwoke a na-achọrọ ya achọ ka nwere ebu nwe mfu ka anyị na-agwa wonder shall never end, wonderful good Lord. Ilusi obodo oyibo niile na ọkasị ibi ya mma ụlọ obodo ezili Igbo niile ụlọ obodo wegwezie mene nsogbu ọma mbala wepụ na-egwulo egwu na-egwulo ọramara na-ejele egwu arọbinagụ nwa na mberede yiri dike mberede nwe ekele oge o si me n'ọgwụ eziokwu egwu enyi onye Chama,
Onyekachukwu Oya Kamuze bịa Yezu na Boga South Ebu God na bịa kona Wangi ka anyị na-akpọ O mesiri ọbụbọsị nwa m Ebu abịa CEO Ebu God Charity Foundation Wangi ka ọ dị na-akpọ ite Onye bụ treasurer anyị na mma nwoke soja kụlọ nke Naịjirịa onye bụ ọbụ na-edozila anya na mma nwoke soja kụlọ oyiwu dịka ochela anyị Itebe Chief ụbọchị na-echere m founder na mma nwoke soja kụlọ nke Naịjirịa Odogwu nwa Mazama na South Africa Ọzọmanụ nwegozi omere Zuba na-akpọ gị Ojoli Igbo na South Africa onye bụ former chairman na mma nwoke soja kụlọ ọgazi ibi ya mma former chairman ọnụma ekene gị nwegozi omere Zuba anyị na-akpọ ite Okoye si Solomon Ogbu ebe akụ nne ya nwa n'ọfọ ọbụlọ Political and member Labour Party of Nigeria ezigbo mmadụ dị ka anyị na-abụ ibi na-emela anyị bara ụba egwu ekenebe gị egwu abụọ idolaship Oyimaja bilion na Vietnam na Cambodia CEO Aja Billion Venture Designs Women
n'Imo steeti ebe bụ ka o si bịa onye ọma na South Africa ezi oyibo anyị ụba egwugwu keneli onye mere oge mmede kariru anyị buru ibu bụ ụba ọma nwoke sochegbulo bụ nke Naịjirịa anyị na-ezu ebe niile ịbaji na-eme anyị kpolitewe chief Yeshenwendu Chizowu IGP Alusiego Alusiego n'abaghị ugwu n'izukwa local gọọmenti okwu dị n'Abia steeti CEO Finestone Resources and Management Group of Companies CEO Chizowu BTY Limited ọkasị akasị Alusiego Igbo na Toronto nke ọdụ na-akpọ onye bụ sekretịrị anyị na mma nwoke sochagụrụ Alusi ode n'oyibo onye bụ General Provost na mma nwoke sochagụrụ ọ bụ Naịjirịa niile haba Oji Chukwu Emeka aka the young money n'Asia egwugwu na mgbago odogwu enwere na nado Nnewi egwu abịa CEO Ekris Power Bank and Phone Accessories
nwoke social club ọkasikwula obi ibebe mma otu dị na mbụ gawa dị tat wonderful club nke Naịjirịa Aibobachi bụ aka nshawa Igbo n'Eshia CEO Edison Global Resources Limited Import and Export na Vietnam onye ọma ọganiru